Okwu ana. Okwu ana are the principal family altar for onye ọdịnala. Okwu ana bụ the principal, that is the basic altar a na-ehibe na ngwuru ọbụla bụ ngwuru ọdịnala. Otu anụ wọsụ ewu na ndị ụka, for example ndị Catholic. Ịbata na Catholic home, ọ bụ nọ ebe the member of the family dey very devoted to Catholicism. Ị ga-afafe raise altar to the Immaculate and the Sacred Heart of Jesus. Immaculate Heart of Mary and Sacred Heart of Jesus. Efọfọ ọtụtụ ahụ na fa agbakọ ebe ahụ kpee rosary. Abalị ọ na fa agbakọkwa ebe ahụ kpee ekpere wee nabụọla gụọ Baịbụl fa. Altar ya wee wụrụ gbata nzute fa. Abịa n'ọdịnala Igbo, the principal altar for family bụ okwu ana. Okwu ana, obodo na-enwe ya, ụmụnna na-enwe ya, village na-enwe ya. Ị na-aghọta? Oraifite nwere okwu ana jikọrọ Oraifite niile. Ifite dị na Oraifite nwekwaziri okwu ana jikọrọ Ifite niile. Urudunu for example nwere okwu ana jikọrọ Urudunu niile. Even Anaedo niile comprising of Nnewi, Oraifite na Ishi nwere okwu ana jikọrọ the entire Anaedo. Ọ dị na Nnewi. Even echekikwuo ana Igbo niile as a whole kwesịrị inwe common okwu ana jikọrọ ana Igbo niile, mana ma dịskwa. Ya bụ ana, okwu ana is an altar raised to the ana. Asị obodo ndị a, when you talk about a village or obodo, it is about people living in a certain portion of land. That land is a deity or mmụọ, and ịma na ọwa ana bụ mmụọ niile. Ị na-esonye na nkụzi a na-apịnye aka na share button. Achọrọ m ka ọnụ tụsa ozi a. Achọrọ m ka mmadụ niile nọ na social media bụ nwa afọ Igbo nweta ozi a. Ozi a dị nnukwute mkpa. Mmụọ niile nọ n'ana. Ọwa ana jikọrọ mmụọ niile. Kpata na onwe ha mmụọ inyere oke n'ana na-ama nnarụ gị. N'ana ka ndị ichie nọ, n'ana ka ụmụada nọ, n'ana ka ndị inyom nọ, n'ana ka Ogwu nọ, n'ana ka Udo nọ, n'ana ka Amadioha nọ, n'ana ka mmiri nọ kwụsef. Chi n'ụwa gị ọ nọ n'ana. Ịghọta ihe m na-ekwu? Ana bụ gbata nzute mmụọ niile obodo ji wee biri, ma family ji wee biri, ma ọ bụ ụmụnna ji wee biri. Ije n'okwu ana Anaedo na Nnewi, ebe ahụ bụ gbata nzute mmụọ niile nọ na Anaedo niile. Ma mmụọ niile nọ na Nnewi o na Nnewi, ma mmụọ niile nọ na ana Oraifite o, ma mmụọ niile nọ na ana Ishi. As far as ọwa Anaedo, na okwu Anaedo ahụ bụ gbata nzute mmụọ niile ahụ. It's just like abịa na Oraifite. Okwu ana Oraifite bụ gbata nzute mmụọ niile nọ na Oraifite. Okwu ana ụmụnna gị bụ gbata nzute mmụọ niile nọ na ana ụmụnna gị. Ị na-aghọta ihe m na-ekwu? Biko pinye n'aka na share button. Achọrọ m ka ozi atụsa. Share this message as massively as possible. Ihe o ji wee dị mkpa na ị kwesịrị inwe okwu ana na be gị dịka nwoke bi ụlọ. As far as ị bụ nwoke, o wee bụrụ na ị nụọ na nwaanyị pụọ obi, nya nwee ana obi nke gị, weda ma ana obi nna gị nyere gị ma ọwa na iji aka ya egote. Well, na ibi na nya family a ibi your own. Ịwụ your own, the man of your own house. Bụ abi inwe ịnụọ na nwaanyị, nwee family, nwee ụmụ. Man, there is a need for you to have okwu ana na be gị. Raise an altar. Okwu ana ahụ bụ the altar that you raise for mmụọ niile na-emela anyị be nna gị ife. Mmụọ ọbụla mmụọ nọ na abụọ na ị nwere ike ije n'okwu ana jee chukwa ya. Ị na-aghọta?
without having special another separate altar for that mmụọ maka na mmụọ ahụ nọ n'ala. Ị ma na okwu ana be m ebe a ka m gosi unu okwu ana be m ka ọ nọfụ. Ihe na-afụ here bụ okwu ana be m, mana ịmago ihe a bụ okwu ana dibịa. Ọ bụrụ iwu na ị ga-design otu a si wee design ya. The only important thing nọ here na okwu ana, the only important thing nọ here bụ this ogris. This ogris nzọrọ, look at na okwu ya ebe. This ogris. Now the major thing mewere okwu ana. Efọdụ ya. Yite anụ nwanne wezere optional. Ọ bụrụ iwu na ị ga-edewe ya. Oji amma ezere bụ oji nji eme dibịa. But I'm just showing you a sample of okwu ana. Mana ọ bụrụ iwu n'otu a ka okwu ana niile ga-adị. Ihe a bụ nke otu nsi wee chọọ iji wee hazi nke ma otu a ka nsi wee hazi ya. Ifuru okwu ana ma ana m anọ ebe anụ a mmụọ ọbụla bụ mmụọ nọ na be ya. Ana m anọ here chukwa ya without having special altar elsewhere for that mmụọ. Nọ n'okwu ana ebe a kpọọ m dị mmụọ afa gbuoro ya anụ. Ana m anọ n'okwu ana ebe a chi n'ụwa so ụmụ m niile. Ana m anọ n'okwu ana here chukwa afa ụmụ m niile. Onweghị onye ndọọrụ special altar for chi, onweghị onye ndọọrụ okpesi chi or something. N'okwu ana ebe a ka nna na-echukwa chifa ụmụ m niile. Ị na-aghọta? Ọkwa maka ndị ya abụọ a na-asị how can I insult altar to my chi and all that. Anyway, that is why we are talking about okwu ana. Okwu ana agwa gị na ọgbata nzute mmụọ niile. Do you understand? Even before ndo okwu ana maka ndị mmiri m nya ebe na-enye ndị mmiri m ka ana m anọ n'okwu ana be m gbuoro ndị mmiri m anụ nya mmiri be nna m. Ana m anọ n'okwu ana be m akpọ ya gbuoro ya anụ n'okwu ana be m maka na gịnị na mmiri ahụ nọ n'ana be nna m. Onweghị mma ịkpọ ịnọ n'ana wee kpọọ oku nye oke na-ama nnara gị. Anya m agba gị the importance of inwe okwu ana. And okwu ana na-enwe ọfọ. Ọfọ ahụ bụ ọfọ ngwuru. Dịka m si wee gba gị nọ nke nwa bụ nwoke nwe ngwuru ga-adọọrụ onwe gị okwu ana as the chief priest of the home. Nke nwa bụ the man of the house. N'ugoro nwaanyị nwee ọmụ inwego ọkụta azụ ma ọwụrụ ndị Oraifite ma ọwụrụ ndị be anyị. Ị kwesịrị inwe okwu ana ebe ị ga-anọ were echukwa ndị ichie na-echukwa mmụọ niile a na-ebu ọnụ ji wee biri. Ị na-aghọta? Once ị nwere okwu ana na be gị, onwe mmụọ ọbụla mmụọ na-anaghị oke, jee n'okwu ana ebe ahụ jee gọdọọrọ ya. Okwu ana wee ebe ndị ichie na-aka ikpe ọnya ka nji gwa n'ọnya agbata nzute mmụọ niile. Onwe mmụọ ọbụla si esi wee bata na be gị bịa lụọ ọrụ weda ma ọrụ ọma ka ọ bịara ma nke ọjọọ ka ọ bịara n'okwu ana aka ha ya ejegodo na mmụọ je ka ikpe with ndị ichie nwe mgburu. Okwu ana bụ a powerful protector on the family. Family nwere na-enweghị okwu ana, functional okwu ana, ife emelụfa. Cheta na onye na-afụ bụ Ezinwa Anaedo. Pinye aka na share button. Tụsa ozi as many times as possible. Achọrọ ka ọtụtụ ndị nweta ya because efọlọ ajụjụ a, how do I insert okwu ana? And so many questions related to okwu ana. Achọrọ m iji this one video wee saa ha niile. So I want everybody on social media to get this message. Especially ụmụ Igbo. Ị na-aghọta? Eziokwu na-abịa n'ihe gbasara institute na okwu ana. Obodo ọbụla nwere ike nwee ụzọ dị iche ha si eme nkefa, mana pattern m chọrọ ịkụziri gị bụ otu ndị be anyị si eme and otu nsi wee mee nke be ma ngosiri gị na. Ị na-aghọta? Ịdọ okwu ana dị very simple. Dịka m gwara na ịdọ mmụọ dị as simple as anything. Ịdọ mmụọ ọ dị very simple. Ịdọ okwu ana now. Ife ị na-edere bụ number 1. I will recommend you ọ bụrụ na you are instituting okwu ana for the first time in your family. Ma ọ bụ na unu institute buru ya before ndị gboo bụ unu meburu ya mana kịta unu emebigo ya because of ndị ụka wee chọkwazi institute ya ọzọ. I will advise you jee chọọ ndị na-akpụ alụ bụ ndị eze ana ka ha bịa na ngwuru ahụ
ị chọrọ ihibe data okwu ana bịagodu kpochaa ana ngwuru kpụọ alụ. Ị na-aghọta? Ka ha bịa kpụọ alụ na ana ahụ, jee kpọta ndị eze anyị na-akpụ alụ. Dịka mgbala ọnụ, ndị eze anyị na-akpụ alụ nọzi n'obodo dị iche iche na ala Igbo. Possibly fa nọ na Borno. Mana ọ bụrụ na ị chọọ fa na Borno, ọ bụrụ na ịfụlọ ọde ngaba nri, gaa chọta ofu eze anyị ji ọfọ nri na-akpụ alụ, abịa kpochaa alụ gị ngwuru. Emechaa then iwe institute this okwu ana. Ihe nji wee gwa gị ife abụ, for that okwu ana to be truly functional active, ka a na-enwe na any ihe mmeta ga na hinda dị ana. Ọ bụla nọ ihe nda dị ana nọ ịma na ana dị ile bụ ife aza ana afa. Ana dị ile, ọ bụrụ na ana be gị dị ile, okwu ọbụla ikwulu wee were ọfọ tie na ana ahụ, ọ ga-agbanye mgbọrọgwụ, ọ ga-epu ome, ọ ga-amịta mkpụrụ. Mana ọ bụrụ na ana ahụ adịghị ile, ikwuchi okwu ole ọfọ tie na ana, ọfọ ahụ ịgọla ada ebube. So to make the ana to dị ile, kpụọ alụ na ana ahụ, kpochapụ ife ọbụla nwere ike ime na ana ahụ ama ndịrị gị ile, weda ma ọ bụ ife mmeta ndị gboo metere ma ọ bụ ife mmeta ngị nwa metere n'onwe gị. Ihe na ife mmeta in anywhere, kpụọ alụ kpochapụ fancha. Ịkpochazie data alụ anyị wee mee gịnị, wee gazie n'iru wee hibe data okwu ana. Mana ọnwekwa ndị na-eme ehibecha okwu ana wee kpụọ alụ, however you want to do it. Ịghọta? Ihibe very simple okwu ana. Ihe ị na-edere bụ ogiri isi. Like ndị be anyị, agbara m gị na nke ndị bụ nwere ike dịkwa iche, ada ama nkụzicha ịchọ ime na a na-abụ ọnụ jee jụọ ese. Ị mara otu ndị bụ ọnụ si eme. I am only giving you a road map. Ogirisi, maka na nna afa kwuru ose, ndị gboo kwuru ose n'ọnụ ukwu ogirisi ka a na-ana agọ mmụọ. Malụ na ana bụ isi mmụọ niile. So ogirisi, iweta ogirisi a, ogirisi stem. Ihe a bụ ogirisi stem. Ya bụ ogirisi stem. Iweta ya, igbujisi ya into 5. Ịfụrụ nke a dị 5, ọkwa efuru ya into 5. Igbujisi ya otu a. Then ị ga-ewepụta a portion na be gị, in that your family, in that your compound, ebe ịchọ ka dị okwu ana, ebe ịchọ erase the altar. Iwe gaa dị a, iwe gwuo ana, nya alụnyesịa dị so ogirisi na anị. Ọnụ fụrụ sample nke ngosiri ọnụ nke be m mmerụ. Irụnyesịa ya na ana dị a, 5 ka ọ ga-adị. 5 ise, maka na ihe gbasara mmụọ nwaanyị ka a na-eme, o kwesịrị ịdị 5. Code. Number code. So ihe ọzọ ị na-edere bụ ọjị Igbo. Asị m nene, ọjị Igbo. Another thing wee bụrụ nkwụ ọkụ, ọ nkwụ ike nke ọ na-ekpọrọ ya. Ọzọ wee bụrụ nzu, mebi ogbe nzu. Then edo. Then anụ ị ga-egbuzi. Anụ ị ga-egbu. Mebi ọkụkọ ma ọ bụ ewu. Iweta dị ogirisi erunyesịa. Ịma ana nzu, maa ya edo. Iwere ogbe nzu anyị weta idewe dị ya. Idewe dị ya. Iwe gọọ ọjị. Ọjị anyị gọrọ ụnyaahụ dị isi sekpọ ntị ebe ahụ. N'ọjị a ka ị ya anọzi wee gbazie mmụọ ife ị na-eme. Gbazie ndị ichie ife ị na-eme. Nwanne pinye aka na share button tụsara m ozi. Achọrọ m ka this message nwee massive share. Ọ bụrụ na ọ na-atụsa ya, a ga-enwe more views. Ịghọta. Because onye ọbụla ga-abịakwara m inbox ịbịa jụ m question related to this okwu a na ma atọpụrụ gị ọnụ. Because the message adịgo na my page already. Go and search for it and watch. So normally ịkpụgo na alụ m, you know he does it okwu ana.
irinye god ogris ịmalụ ha nzu iwe were ọjị iwe godoro ndị ichie gba ha n'okwu ana ka ị na-adọrọfa n'okwu ana ka ị na-ehibe n'afa nke nwa bụ onye dị otu ikwu afa igodocha nnọọ that day pronounce the blessings that you want in your family, in your life. As you are planting those oglis, you are planting those blessings in your family. And they are going to take root. They are going to germinate. They are going to blossom. They are going to bear fruit. Ịgọchanya bụ ọjị ahụ ịwa ya. Iwere ofu ibe nke ile ọjị ya kacha ekuzigoro m na ife bụ ile ọjị. Nke ile ọjị ya kacha iwere idewere fa ebe ahụ. Ma ọ bụ onwe ike ịwa dị ọjị ewuo n'efere nke gbudoro na iwere edewe dị ya. In fact, before na ebido jụwa m what if, bido jụwa m ajụ m like lo. Just ịwa dị ọjị. Onye ọbụla dị ọjị wara were ofu ibe dewere fa na ana dị ya. Gbom ọgwụ ewere nke gị taa ịgbalụ nkwụ ọkụ ịwụọrụ fa na ana dị ya na data ogris ịzọnyesịrị. Then kedu ọzọ iwe welu anụ ịchọrọ igbu. Normally ọgọ na ịchọrọ igbu ewu nnekwu ọkụkọ ga-adịrịrị ya iwulite ọgọ na ewu ka igburu wee dọdị ana. Normally ife ana na-eri bụ nne ewu nke a na-akpọ ike nga ewu. Olesi ma ịchọziri igburu ndị ichie anụ na nyaba ana then igbuo mkpi ịghọta. Mana aspa na ana ka ị na-egbulu anụ, it should be either nne ewu ma ọ bụ nnekwu ọkụkọ. Ọgodo ewu ka igburu nnekwu ọkụkọ ga-adịrịrị ya. Ị na-aghọta ihe m na-ekwu? So iburuzi igbuo dị ewu iwe gbuzie dị nnekwu ọkụkọ. Ma ọ bụ nnọọ naanị ọkụkọ ka ị chọrọ iji wee dee igbuo dị nnekwu ọkụkọ. Igbucha ịwapụta isi ji na ọdụ ji berisia ya ụzọ ịnọ idewere fa ebe ahụ iweruzie dati ji ahụ wee sizie dị ọkụkọ ma ọ bụ dị anụ igburu. Emechaa iwepụta obi dị anụ ịbịa dewe n'okwu a n'ebe ahụ with some pieces of ji dewere fa ebe ahụ. Then onye ọbụla erisa dị nri esiri. Anybody can eat from that pot, whether ma nwoke ma nwaanyị. Ịghọtara ihe m kwuru? Imesịa okwu ana ga-adụrụgo ịdọgo okwu ana. Then ịchọzie otu a nsi wee mee nke m ị nwere ike wetazie ite gbaa ya mmiri dewere fa ebe ahụ. Ịchọzie nwekwara other processes other people nwere ike itake. Mana ihe a nkọwara gị just simple way of doing it. Onwekwazie ihe ọzọ ị chọrọ ịgbakwunye mmụọ gị gbara gị ịgbakwunye, mana agbago gị the basic. Based on otu ndebe anyị si eme yo agbakwara gị ịchọkwa ime jekwa jee jụọ ndebe ọnụ. Ada ama ma ọ bụrụ na pattern ndebe ọnụ si eme ya dị iche. Mana ọ bụrụ na ịfụrụ onye jụrụ na onweghị onye ya akọwawuru gị na onweghị nothing na onwekwuru onye elda ị nwere ike ịjụ ya akọwarụ gị ife, ị nwere ike isi pattern ansi wee mee ya dọọ nke gị. Imecha okwu a na ogirisi ahụ ịzọnyesịrị ọ bụ na opuo good ọkwa na opu ha emechaa after some months ị na ya anya ọ bụ na opu ha gbute anọdụ ogirisi zọnyekwa dị ya. Ụfọdụ na-ahụ fada mmụọ ọ bụ na dị ogirisi epu ofe wee na mmụọ adọrọ na ọ gaghị aga. It is a lie. Ogirisi ahụ ịzọnyere ọ bụ na opu ha emesịa after some months ị na ya anya ọ bụ na opu ha jee gbute another one zọnyekwa dị ya. Ịghọtago? Then ọ bụrụ na igbusizie data ọkụkọ ahụ uriom ga-adị ya. Biko echefuna uriom ga-adị after ka igbusiri anụ. Iweta data uriom ahụ ịmakwunye dị ya. Ị ga-alụnye ofu ogirisi ga-eto ogologo ga-aka this 5 side azụ ya ebe a ka ị ga-amakwa ịdị uriom. Do you understand? Then ọ bụrụ na ị chọrọ ịhazi ọfọ ngwuru gị that same day nyawa ọfọ for the okwu ana that same day, then jee n'ukwu ọfọ. Ịma ukwu ife ukwu ọfọ dị ọfọ 3. Jee chọba ukwu ọfọ ebe ọ dị. Ukwu ọfọ bụrụ ibu n'ala Igbo. Jee chọba ya. Iruo na ya bụ ukwu ọfọ
were ọjị ma ọ bụ nzu werekwazie some obere ego ihe dịka 20 naira 50 naira 100 naira 200 naira 500 naira 1000 naira iru ebe a iwere ọjị ya wit nzu a idebe with that money n'ukwu dị ọfọ iwe tụtụrụ ọfọ nwụrụ enwo asịrị m gịnị ọfọ nwụrụ enwo ị ga-agba dị ukwu ọfọ n'ọwa ọfọ ị chọrọ iji wee merụ ọfọ ngwuru ọfọ bewu ọfọ ana ka ị chọrọ iwere iwe were those things iji wee dewe ebe ahụ iwe tụtụrụ ọfọ nwụrụ enwo chọgharịgba ọfọ nwụrụ enwo n'ukwu ebe a na ị ga-afụ iwe were ya na iwe were ya dada ị ga-adọ dị okwu ana idewe dị ọfọ n'iru ana ebe ahụ igbuo dị anụ ị ga-egbu imesa ọbara ya na ya ịghọta ihe m na-ekwu mana ọ bụrụ na ị chọgharịcha ukwu ọfọ ọ bụrụ na ọ ga-ala gị ahụ ijee n'afịa jegoro nke dị n'afịa nke ndị ọzọ tụtara mana ọ na igoro nke afịa ịnata ịnụcha ya were ose ọjị uche ya ịghọta jos were ose ọ nwere ọda ways esi anụcha ọfọ mana ọ bụrụ ihe mma abịa kwuo na soshal midia ebe a maka ndị ọmụta ọgbakarịa ịma na ndị n'ọlụ ọgwụ na ekwucha nke a na-ekwu asị bịazie n'azụ moto but even this one abịakwana n'azụ moto ịbịa n'azụ moto ụnụ ụkwụ ịbịa na imbọs ịbịakwa na imbọs onwe ezi nwa amaghịkwa gị ọnụ otu esi anụcha ọfọ ọ bụrụ adụm ekuzidi ya mmadụ ịghọta na soshal midia adụm ekuzidi ya mmadụ so but just gote dị ọfọ were ose ọjị ụchaa ya ọgwụ ịnụchago ya then iwere idewe ebe ahụ were wee mee ihe ị ga-eme imechaa buru dị ọfọ bukpuo n'ime ụlọ maka na dị okwu a na ga-adị outside ebe ma anwụ ma mmiri ga na-amụ ya mana dị ọfọ ga-adị n'ime ụlọ ọfọ ahụ becomes ọfọ ngwuru be gị ọfọ ahụ ka ọ ya wee kacha zee dị ọkpara gị wee inherit it ọfọ ngwuru mgbe ọbụla ị chọrọ ime ife na ana ahụ ibupụta dị ọfọ dewe n'ụdị okwu a na wee mee ihe ị chọrọ ime ị na-aghọta ihe m na-ekwu ekenekwe ngọ ozi a dị very simple inweta ozi a pinye aka na share button tụsaa ozi a biko achọrọ ka mmadụ niile wụ ndị Igbo nọ na soshal midia nweta ozi a Ezinwa Anaedo ka ị fọrọ ka ị na-anụ ọnụ ya ọ mụ nyere nkụzi atọ abụọ afọ cheta na nkwọ niile anyị na-eme saraka na obi anyị saraka ndị mmiri be part of it chụba aja ife ga-adị mma ọ bụrụ na ị chọrọ iso ya na saraka chat me on WhatsApp 08032477868 my name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ọdịnala na omenala Igbo ya gazie